ọkwụ nna n'ihe na-ekpo na-asọ na a na-eme protest anyị bụ ndị Igbo wee sị na ibe Igbo adịghịkwu ya ọ dịrị anyị mma na Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma na Afọ, dịrị anyị mma na Nkwọ. Na taata bụ Eke ka anyị bụ Igbo na-ekpe ekpere na mụ nwa bụ ihe na-ekpe ekpere wee sị na nya bụ ihe a na-eme azụ na a na-eme protest a sị na isi onye Igbo ama ntọkwanụ na ya o maka na ọ bụ nkịta risie nsị eze erebe ewu na mụ nwa bụ ihe na-ekwu na ya bụ ihe a na-eme azụ na a na-eme protest na o nwere onye Igbo anyị achọ okwu ekwuru nwa oyi na afọnwa bụ ndị si na ya bụ ihe dị ha mma na ha ga-eji isi ya bụ maka nke o meta ha were isi eme gịnị buru na anyị na-ekwukwa sị na ebe ọ bụla onye Igbo na-aga na abụ ndị na-egbu mmadụ na-atọrị mmadụ maka ndị tọrị mmadụ ka ha bụ na ha ma mfu ndị Igbo.